Dibia dị iche iche one enwe. Thank you. Abịa na ajụjụ a dịka nsi wee kọwa bụ na dibia bụ master of knowledge. Dibia enwere ụdị dibia dị iche iche. But it's unfortunate na abịazi kịta uto ego. Ọtụtụ ndị mmadụ na-anarịzi ihe niile ọkụrụ ọgwụ ọdaize. Ụfọdụ bụrụzie consultant. Ọ bụ ọkọsọ na dibia ọdịnala ka ọ dịkwa na dibia oyibo. O nwere dibia ị ga-eji ọ bụrụ na ihe ọ bụrụ gaịnọ. Gaịnọ onye kwesịrị ịda afụ maka ụmụ nwaanyị. Ọ bụrụ surgeon, onye bụ surgeon. Surgeon bụ onye na-eme surgical operations. Mana ị ga-afụ dọkịta gụrụ gaịnọ. Before you know it, you make operation. Before you know it, you make surgical operations dị iche iche. Ihe niile ọ na-eme bụ ọ bụrụ professionals n'ihe gbasara surgery. Ndị bụ professional ihe gbasara surgery bụ ndị a na-akpọ surgeon. Etu a ka ọ dị. So mana ụfọdụ n'ime ha bụ onwe ndị bụ just physicians ka ọ bụ. A mara abịa na oge nwere physicians. Enwere ụdị oculist, enwere dentist, enwere odontologist, enwekwa neurologist ndị na-afụ maka brain, nwee ndị na-afụ maka ụmụ nwoke. Then nwee gynecologist ndị na-afụ maka ụmụ nwaanyị, nwekwa ndị na-afụ maka ụmụaka, and so on and so ha dị menu. Now, mana is unfortunate na nwere ike ndị ya obidozi ụlọ ọgwụ. O nwere ike ọnwụ na dọkịta na-afụ maka ụmụ nwaanyị, before you know it, ọfụọkwụ maka ụmụaka. Ụfọdụ n'ime ha bụ nkaramanya ka o ji banye. Yes, etu a ka ọ bịa dịkwa n'ọdịnala because ụfọdụ mmadụ nwewezi anya ukwu ka o rikọtacha ihe niile. Ọ bịazie ma nke ọ na-alụ ma nke ọ nara arụ, ọ nara na ọ na-alụ. Iji matụ, ọ nwekwara ndị nwere multiple talents, I know. Especially ọ bụrụ na onye bụ a priest ka ọ bụ. Yes, mana ka ekwudogo na ndị dibịa. O nwere onye bụ dibịa ihe ọ mara ya bụ ọgwụ. Ihe mara ya bụ ọgwụ duto ebe o si bịa ụwa. Ịghọtara ya? Enwere ndị bịara ụwa mana ha si n'okwute the gnomes. Ndị a na-agwụta ajọ ọgwụ. O nwere ike mgbe gboo ha na-ebi n'aja agụ, ha na-ebi n'ịkpa. Onye bata ndị Igbo na-akọ akụkọ mgbe a dibịa na-agwọ ọgwụ anaghị ebi n'ụlọ ebe mmadụ bi. Maka na asị na dibịa na-eje na agụ na-asa na agwọ na mba na-asa wee kpọta ya ma ọ bụ jee gwọ onye bụ ọgwụ. Ndị a gwọrọ ajọ ọgwụ onye ka nji agwa ndị mmadụ mgbe oke ite na-ewu na-agwa ndị mmadụ na ndị niile ha na-ekwu bụ oke ite nwere nke bụ oke ite. Nghọtara ya? Na some of these things bụ scam ndị mmadụ nwere ihe bụ oke ite. Na the men oke ite gị na mụda na ofu oke ite ama n'owu n'ụlọ. Ịghọtara ya? Oke ite wu na like a multi-purpose pot. Yes. Mana nke ọ na-awepụta na abụọ dibịa esepụta 1000 of oke ite ihe abụrụ oke ite ihe abụ scam ka scam ndị mmadụ. Okay? Now, na the men oke ite ndị a na-ebi n'aja agụ, ndị na-agwọ ajọ ọgwụ, na-agwọ oke ibubo, na-agwọ na ha na-ebi n'aja agụ, ha na-ebi mmadụ bi. Because ịma na wee bụ powerful charms dị. Ịma ala ha ụla. Ọgwụ ga na-achụgharị, ọgwụ na-ebu ebu, nwere idea. So, adị m achịkwa gbakara icha ma dị m ekwu maka ndị na-confuse ndị na ndị mmadụ ego. Now, enwere ndị ọ dị n'akara aka. Mana mụ nwa na onwe m person na mbụ dibịa aja. Mmetụ ọgwụ aka ọgwụ alụ because o si ọ dị m na-arụ from okike. O nwere dibịa bụ dibịa afa ka ọ na-agba. Nwere ndị mmakwa taa ha gbachaa afa ha aka adịghị aja ijiri aka o jee chụọ. Nghọtara ya? Enwere dibịa mgbọrọgwụ na mkpa ahịhịa. Mgbọrọgwụ ihe ọbụla bụ ọya o jere ebe a dọrọ ana like ebe nna m mgbọrọgwụ na mkpa ahịhịa dị be anyị. Onye agbatara na ọtụtụ ndị mmadụ nwegoro nsogbu dị iche iche ma ndị na-achụ nwa ma ndị jọ ihe anyị jee chụọ ọrụ dị na ya, chụọ aja dị na ya, nye ọgwụ dị na ya, onye enwere onwe. Testimonies. Nwaanyị izi na nwaanyị nke bụ agburu anyị efi na temple ndị first eke ụmụ nwaanyị na-achọ nwa. Then ihe na-achịkọwa bụ na o nwere ndị bụ mgbọrọgwụ dị befa. Nwee ndị bụ dibịa mmiri ihe dị rainmakers. Ihe ọ na-eriwe okuku mmiri na ede mmiri na ọfọ mmiri o jide ha na-eto jie mmiri ife n'anya na esikwara na dibịa mmiri adọrọ. Enwere ndị bụrụ ya nwee ndị na-amụzi ọrụ ndị na-ejere obodo ozi. Etu a ka ọ dịkwa na dibịa dị iche iche. Enwere dibịa bụ na ọ nọrọ ya ịma nwa. Nwee ndị nke mmụkwa na be anyị ife ha na-emewu ihe gbasara ịchọ nwa, ndị na-achọ nwa ọ na-etinye aka n'ihe ọzọ.
ebe ọsọ ji akpọta di gị anwa ọ na-esi ọgwụ na-ebi ụnụ nwụcha ọ na-abịakwa takụ na-eme ọnụdị pregnant ọsọ bịakwa a na-enyezi ihe nwaanyị ọgwụ anyị medọkịta ọrụ oge ọya mụ nwa mụrụ onwe nwa tụ etu a ka esi nwere dibịa ekere ọrụ eke hapụzie na-abịazi kịta ahụ ụfọdụ dibịa bụrụ ụgwọ nnọọ ya abịa n'ọrụ o nwere dibịa bụ nwa mmiri ka mmadụ ga ọ bụrụ na dibịa bụ onye mmiri ihe ọbụla gbasara aja mmiri na ụdị ọbụla ọ ga-arịa ọ ga-eji nke ndị mmiri wee na-arụ ọrụ. Ọ bụrụ na dibịa bụ onye ọgbanje ihe ọbụla gbasara ndị ọgbanje onye ọbụdada ọ na-aya ọ na-agba nje ọ na-enwe atak asị na atak ndị ọma kpọtara ya onye ahụ ha nwa o jide onye ahụ aka okwu bi okwu n'isi mana dị na nwa m otu akwa na anya nwa na onwe esikwa na the same realm the same kingdom. So you know how to pacify the ndị ọgbanje gwa ha na ekwe na onye dị etu a na ya chọrọ ihe dị etu o mechaa anya bụ ihe ọ chụọ aja dị na ya nye ndị otu ihe ya enye ha onye ọgbanje nwere onwe ya ọ dị ka majik. So etu a ka ọ dị n'ọrụ ekere ọrụ eke mana ihe na-emezi ụfọdụ ndị bịa kpọkọrọ ihe niile. So ana m achịkọwara gị na dibịa nwere nke onye ọ na specializere mana ọ beziri ụfọdụ ewere nkaramanya na-aba na teritori abụrụ their zone and ruo ebe a ọ na-eme tụrụbọm ụfọdụ ọ gaa fọrọ ama aka like agwana gị ịchọọ ihe ọbụla gbasara ọgwụ ihe a ga-enye gị enye ka ike chejedebe na pe gị na-elekwa ma ọ bụ na-efikwa count me off maka na abụrụ ndị dibịa ọgwụ atọl ịbịakwuo na be m ya afọ enete na ọbụla gba ọgwụ a gwara agwụ ime afịa so onye agbata ụfọdụ ga-eke na-ajụ gị Eze-Ana oyi dibịa ka ewo pastọ mana ana m achọ ịgwa gị na-adị n'Igbo dị n'oyibo mana ihe ọbụla gbasara ọgwụ aka m adịrị. So etu a ka ọ dị ka nwa ndị nwere akwụkwọ ọgwụ dị ha anya ha ịkpọ ha ọgwụ ha bụrụ ọgwụ a na-agwụ ha agwụ nwa ndị dị like that. Thank you.